Nwoke na-anụ m ngwalụ na m achọrọ ịnụ di che na m bụ ewu. Ọfụkwa agbọghọbịa sị m na ihe etote nnọọ mụ ezigbote mma ya mala ezigbote mma nwaanyị ghọtago. So ya wee na-afụ ihe na-eme na marriage and na parents ya ịmagolo na fazụlụ ya ọfụma na ya gụrụ akwụkwọ jide ezigbo ọlụ na-enwe ego na onwe ejuli afọ na ya na-agba moto bili ọfụma do happy ya na-awọchị ife na-eme na marriage wesị na ya chọkwa n'ịnụ di na ya chọrọ ịnụ di na ife a ga-eme na ya chọrọ emesie ka amụta ụmụaka na abụọ maọbụ ofu ịmagolo zụbafa na ya chọrọ mmadụ ịgwụ ya gbogo egbogo ọgbede egbede ya wee bido wee try maka ama ma ya ga-adị ime ya na-agbaghalị na try ka ama ma ya adị ime na ya dụrụ ibe o ya wee nọgide wee jepụ n'ọgwụ ka amala ife na-emezini maka na ya hapụrụ onwe ya aka. Dọkịta wee nenesie wesị ya na o nwere nsogbu na ọma ntụ nkwe n'ime ọkwana ya ọsị m ihe a wutesie nye ya wesị n'ụwa ndụ anya ji wee nọgide nnọọ sibu ole na ya chọrọ ịnụ di n'isi ụtụtụ mebi nọ ife ya na chi ekwuru ọkwana ya mana ya malụ mma nwaanyị oge ọbụla di ya na-abịa ya wee bidozie nwoke nke bịa ya sị ya na ya chọrọ ịnụ di maka na dọkịta si na ya ma mụnwu nwa. Nwoke nke bịa ya sị ya na ya chọrọ ịnụ di maka na dọkịta si na ya ma mụnwu nwa. Ife a ka ya na-emezi until this guy wee bịa ya wee gwakwa ife a na-agwa ibi ya ọjụ ya wee sị ya na ife a chọrọ ime ya nọgide na ọjụzụ okenye a chọrọ nye eme adopt ọ bụgodola ofu nwa na ya chọrọ ya jebela onwe ya ọjụ na-esogide ya n'ike n'ike ọyọli agbogo ọyọli agbede si ya na Chukwu na-enye nwa ya sị ya na nke a bụrụ nke Chukwu na ya ama mmụzi nwa ka a gwala ya ole si ma ọ ga-ekweta na fa ga-eme adopt then ya anụbịa ọkwelụ ma still na okwelụ ịmagonu na ebelivuru nzada ka nzọ na ya na ya nyeche this man 4 to 5 years ọma keep on na-ayọ na ya marọ ma egie ma ọ wee ndị ọdatinu ọpụ ịghọtago na ya mọrọ ya wee si oke wee kwelụ wee nụbịa ya wee nụbịa ha nọ 5 years ya wee si ya kafa mezie na adopt ọjọ na-adụ ike n'aja ya yọli agbogocha ya yọli agbedecha kezi a na-eme ha clock ọ 9 years o ka abatazi na 11 years this guy si a na ya ga-anụ nwaanyị ya si a ọsị enyi a ga-anụ nwaanyị ya wesị a ka ekwe ebe akụkọ nke a si kedu ihe mụ na gị na-agba kwuru ọsị ya enyi ya bụ nwoke zuru ezu after all na fa enjoy go onwefe for 11 years o sikwa nke ọpụọ nke mgbe ya na-agwazi anyị ife na ya na-azaza afịa na-abọnya gụrụ bifo nya anụbịa na ya lesilie wee sọpọtụ biznes ya na-enyegolu this guy aka too much na-spend ego anyhow ha na-ego ma landed properties everything ma ụlọ olokịta ọsị na ọ ga-anụ nwaanyị ọzọ ya wee sị ya na nke a ama mme na nke a ama mme sọkwana ya mana nyanwa na ya maala ife na kafa na-eme ihe a niile ego ihe a eme ihe a n'uchie dị ahụ na o nwere a na fagolu n'ife ọbụla fago together na-amara ebe akwụkwọ ya dụ akwa ịghọtago ozugbo o kwuru ha anya na ya na-abụbido so okwu ya relax ya so oke na nsogbu adọrọ ọsị ya ọ bụ na ọ chọrọ kafa divorce ọ na nsogbu adọrọ ọsịkwanụ na ọ ga-anọ with all pleasure na ọ na ya ga-anụ nwaanyị ọzọ ya ma nnọzi otu na nwoke ka abụ ya gwesị ya na ya gwakwara agwa bọsị ụtụtụ ọsị ya after all na nwaanyị ka ọ bụ na nwaanyị ada azụ obi na nwoke na-azụ obi ya ga-azọta obi ya ma njizi maka na ya fọrọ ya n'anya hapụza ka obi sizi otu afọ wee tana ya wesị ya mana ikwetara adopt ọsị ya na adopt nwa onye ọzọ na ya chọrọ nkie afọ ifugo ya wesị oke ka ha mee chọọ mmadụ ka ha mụọlụfa nwa ma something like that ọsị mba ya ga-anụ nwaanyị ọzọ which means n'ike agwụgie ịghọtago ọ chọrọ iri ogiri rie ose rie n'ala ibie ya wee sị oke na nsogbu adọrọ ọsị m nne ka a na-akọlụ m ihe a kịta na ya nọ one African country ya ga-ada kpọlụ m afọ ebe ọ na dọkụmentị niile ya na die properties niile ya na die nwe na ya kpodi dọkụmentị ebe anya nọ kịta na ya ekpogodi wee pụọ die wee na-agbagharị na-ayọ ode na iru akwụkwọ ode ebe nna ode na WhatsApp ọ na-ede na-ayọ anya na tabazia kafamezi adopt nwa kafame nna kafamebie ọsị m nne na ya drozi interested and na-ebidogo change all those things na ya ga-elekpo fancha niile na ya mesie this man ife a ga-eme next time egwu ya ife ọnụ
na ụmụ nwoke che na afa bụ Chukwu dọlụ nwaanyị maka ya ka ji wee gwa ya ife ọchọ o kwesị enye nkwa wee luo kịta wee chịwasị anya na o nwebụrụ mgbe ya ji chọọ ịnụ di ya chọbụrụ onye ọbụla ga-break heart ya. Mana this man agbasago the heart pieces na nnekwu ife achọ na o nwere ife nya yọrọ this guy ọjọọ oluo kịta ka fatasi ala afụfụ nwesie m ụlọ na-abụ moto na one nwesie fancha niile ya o wee bịa kịta wee na-achọ nwaanyị ọzọ ka o jee dute pinọpinọ ọzọ ka ọ nụbazie ka ya gwa nọzie ala ka emebezie na gịnị ọ sị m ndị mmadụ na-ayị anwụ egbe na-ayị anwụ ugo na-ayị ivin ndị befa na-ayị ya na-asị ya kama ya nata ka eke na ya chọrọ ka eke na ya chọọ ihe niile o nwere na ya ga-elesi fancha niile wele gị ọsị ya alaba nke ife ọbụla sọrọ anya. Ọ sị m na the only thing na-ewute bụ this wasted 11 years ya nyere this guy chekwe na mmadụ ka ọ bụ na ya mara na ọ chọrọ iyuzie because na before ha anụba di na nwunye na properties ya nwee na ego ya nwere ka nke the guy na ya na-eme ọfụma na ifie ụmụ nwoke na-enye dị ego without ime anything mgbe afọ na nwere ife ji ego eme ndị adụ happy o wee bịa lapụta ya lụọ kịta wee mara na ya ga-anụ nwaanyị na obi ya ga-efu mgbe ọ na-esoghelie n'ike n'ike ayọ mara na o nwere obi olokịta onwe obi ịmagonu ndị mmadụ agwabana ya ị na-achọzi ka ị nọ n'otu anyị na-eje ime nke anụnwa kwa nwoke ka ị bụ nke nwa ụmụnne elu fabiazia ka fabia foto ya ife niile fatala afụfụ together wee nwee ya kill everything from A to Z. Ọ sị m nne na ya da agwadi m ebe ya nọ n'ife a na-achọ ịgwa m ife a bụ na ndị mmadụ na-ayọzi aka ya sị na ya mere alụ mana n'isi onwe ya na emere alụ ife eji ajụla ajụjụ bụ na mgbe ụfọdụ decide cha ife ị ga-eme ọ dịghị ka a ga-asị na ide echezi echiche ka mmadụ isizi ka ịjụ onye ọzọ ka ị malụ ma ị na-atị nkekwa right ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. So nwanne m kedu ife ilo ihe this girl mee kịta ọ dị mma etu o si kpokolu dọkụmentị ife niile fanwe wee gbapụ ọsọ wee na-elefa ncha niile ọ si na-echenji chegode most of them ta afọ ya before di ya wee malụ because na ya ka agụ akwụkwọ akwa ịghọtago iji wee tie afụfụ n'ihe ọ lapụtara ya wee chọọ ka ọ hapụzi anya n'ezi gbara ịtọ. This girl sị m na ọ bụrụ na ya nọrọ onwe ya na ya kala ibe ebe ya nọ tata anụnwa mana no ọ chọrọ nwaanyị mara mma ọ chọrọ nwaanyị dị mma o bịa na sisi anya ife ya nwe wekwuola afa nna ya nye wee na-achọzi ka ọ hapụ ya na ya bịa yara divorce ya o na ya ma divorce ya na ya ga-elesisi ife anwa niile kpamkpam ịmara wele emesie ife solianụ because na before nya pụọ na ya kili ala akaụntụ fa niile before nya wee jawelu ka fa bata na ya gwara ya na ha ga-eme joint account ga wee dụshọ na ọ na-anụ ya truly ọkwelụ so na ife niile fa na-alọta da ebe afa ndị na akili ala fa ncha niile iji wee tie afụfụ next time ị na-ekwe nkwa be ready to keep your promise. Ọ bụrụ ikwesie nwaanyị nkwa eme iwelu maka na nwaanyị ka ọ bụ wee gbabie aka. So ajụjụ a wee bụrụ ife enya mee kịta ọ dị njọ ọ na ekwesịrị ime nwoke a ife nya melie maka ife o mee nyawa akwa ịghọtago onye kpọrọ n'akwụkwọ ọdaba gbaghali die ka fadozikwe ebe ọ sigo na ha ga-emezi adopt na ya ma nnụzi nwaanyị ọzọ kama ka ha mezie soro gị wanyị na ayọbulie soro gị ọjụọ mana ọ sị m na ọ bụrụ eziokwu o nwere ife megide nụ ka nwoke afọ gara ịnụ nwaanyị ọzọ. In fact na ya chọkwụzi the marriage mana ha bịa ha yara divorce ya and then ya ga-adụshọ na ihe ọbụla o nwere na ya ga-etinye aka na ya mgbe a lesiela ife niile ka a ga-eji wee jee divorce wee jebela onwe chee Chineke like ejiri ụtazị wele esi stew mana nwoke chọrọ iji ụtazị wee si stew o wee jirete stew ya niile wee gbaa anyị idu chee gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji gba ife ọ ga-eme regardless na ọ na-ezo ihe niile ezo ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.